Ejikọ ndụ m ara. So mi je lo o je me ọgwụ amosu. Ọgwụ amosu. Ejikọ ndụ m agwọ ọgwụ. Kọndọm nwoke yuzu agwọ ọgwụ. Spam nwoke gị ji agwọ ọgwụ. Ike chọrọ nkwa eziokwu. So ngwa tọnụ kedu ihe ọgwụ nke ịgọ na-ahụ? Nke a gwa ihe ọ na-agwọ. Nke be wele ko. Ana m anya. Jenulu ebe a. N'ebetu aka, n'ebetu aka. Jenulu ebe a, jenulu ebe a. N'ebetu aka. Ndi be wele ko. Nke ọzọ dị n'ahụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị hụrụ ebe a bụ ihe onyonyo nke si n'obodo Achala nke nọ n'ime okpuru ọchịchị Awka North na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo na-egosi nwa dibịa onye nke ụmụ ikorobịa ndị obodo nwụchiri ma wakpo ụlọ ya bụ ebe ọ nọ wee na-agwọ ọgwụ. Gịnị ka ya bụ nwa dibịa mere? Dịka anyị si wee nụ n'ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a, ha kọwara na ọ kpọrọ otu onye ọrụ akwụna si ya na o nwere ahịa ya chọrọ ka ya na-aga zụọ, na ya chọrọ ka ị wetara ya okpu nnabuenyi bụ nke ama dịka kọndọm n'olu bekee, nke ejirila wee kwaa iko ma nyụnye ihe n'ime ya. Ya na onye akwụna ekwubienu ego ole ọ ga-enye ya. O wee na-echenu na-atụ anya ka onye akwụna wetara ya ihe ya na ya kpara. Onye ọrụ akwụna wee gaanụ wee gwanụ ndị ogbe, ụmụ ikorobịa ndị obodo aganụ zukọ kpacha ma gaa wakpo ụlọ ya bụ nwa amadi ma nwụchie ya. Ogologo kwadị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Achala nke nọ n'ime okpuru ọchịchị Awka North na steeti Anambra. Ya mere asịla na Solex si, kama lere onyonyo ya. Biko kedu afa gị? Ambani. Anagwa onye? Ndekwa Emeka. Onye bụ onye ka egwu? Abụ onye ụmụ. Ụmụ mbụ dị n'obodo ibu onye? Obodo anyị mere m. N'ime Anambra steeti. N'ime Anambra steeti. Kedu ndị jide gị ebe a kịta? Anụlọ m igwu. Ndị yutu amụka. Dị na yutu amụka bịa dị na Achalaba, Anambra steeti. Kedu ihe eji ejide gị? Ibe mma bụ na nwaanyị akwụna. Nche ya kwalesi kọndọm. Ama anụlụ ile egwu. Ọgwụ na Ụmụ nwaanyị akwụna nche ya kwalesi kọndọm ezuru yuzu. Mụ na akpacha dị elu. O wete amala m na ụmụ plan ose gbasara maka m. Kpacha dị kọndọm leaker secret. Nya bụ ihe ọjọọ m. Ejikọ ndụ m ara. So mi je lo o je me ọgwụ amosu. Ọgwụ amosu. Ejikọ ndụ m agwọ ọgwụ. Kọndọm nwoke yuzu agwọ ọgwụ. Spam nwoke gị ji agwọ ọgwụ. Ike chọrọ nkwa eziokwu. So ngwa tọnụ kedu ihe ọgwụ nke ịgọ na-ahụ? Nke a gwa ihe ọ na-agwọ. Nke be wele ko. Ana m anya. Jenulu ebe a. N'ebetu aka, n'ebetu aka. Jenulu ebe a, jenulu ebe a. N'ebetu aka. Ndi be wele ko. Nke ọzọ dị n'ahụ. Wele ogun. Nke nwecha ọgwụ a niile. Nke ekụkụ ndị nụ na ọgwụ gị. Nke mmadụ ka m lụrụ n'eche ede onye Abakaliki. Na-eche anya Abakaliki. Ede nke bụ ọgwụ okwu n'ụka. Nke bụ ọgwụ okwu n'ụka. Ndị ka ndị na-azọ a na-azọ. Ma ọ bụ na enwere ngosi nwoke esi a na-achụgharị otu ndị polisi. Mmechi ere ekpere ndị okwu n'ụka ji eju n'oyi. Ihe nke na-ahụ. Nke bụ ewele ko. Nne na ya rakwa aka. Ihe nke ọzọ na-ahụ. Nke bụ ewele oje wete. Ọjọọ weta. Nke nna dị nna ibe. Arụbụ na agụgụ. Nke bụ alụbụla gị dị mmedibe. Ihe nke kọndọm nwaanyị ebe a jụọ na-ahụ. N'ihe. Ma ọ bụ agụmọ na ahụ ka ihe ngwa anyị. So o siri ịbụ onye bụ onye? Abụ onye ụmụ. Ụmụ mbụ. Mmụọ ọrụ na-ege ije spam ma tinye n'ọgwụ gị. Ọ kwesịrị kwesị gị firi o. Aka m emeri ya. Ajụ igonye mbụ na-ebe. Aka m emeri ya. Spam nọ na-ege ije n'ọgwụ gị. Ndị ji gị kịta na-abụ ndị yutu amụka bịa bịa eji gị. Yutu amụka bịa Achala, Awka gọọmenti area, Anambra steeti. So onye a kịta na-eyuzu spam. Na-eyuzu spam ụmụ nwoke ọjọọ nụ na-achịewu egote spam were na-agwọ ọgwụ. Ebe a jiri ebu na obodo a na-akpa Achala, Awka North Local Government Area. Na-aga Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ onye ọrụ akwụna ana m asị ya daalụ ọlụ. N'agbanyeghị na anyị niile ma na akwụna abụghị ihe ọma, mana ụfọdụ oge Chukwu nwekwara ike iji onye ahụ a na-ahụta dịka onye mmehie, dịka onye njọ wee rụọ ọrụ ọma. Wee na-asị na ya bụ onye akwụna o gosiri na onye nke ahụ ka nwetụdụrụ obi mmadụ. Wee na-asị Chineke nọnyere ya.
o wee bụrụkwa ihe ịdọ aka na ntị nye ụmụ nwoke ndị na-ebu asa, ndị na-ebu akwụna, ị na-ebukwa ihe ọbụla ị mechara wekwara okpu nnabuenyi nyonyere ihe na ya, were aka gị wee wụnye ya na toilet ma wụọ ya mmiri ka ị jide n'aka na ọ gbadara. Ahapụkwala ya si ka nwaanyị gaa tụfuo ya ma ọ ka nke a mee, maka na ọ bụghịzi taa ka ụdị ihe a bidoro, ọ bụghịzi taa ka anyị malitere n'ụdị akụkọ a, mana unu na-ahụzi na ihe onyonyo na-egosizi ya na-apụtazi, ọ na-egosizikwa na ya bụ akụkọ nke anyị malitere n'ụwa kamgbe ọtụtụ afọ gara aga na-eme eme. Onye ọbụla gbadokwa anya. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo sikwa na steeti Anambra wee pụta bụ otu akụkọ nke na-akpọtụ akpọtụ n'efere mba ụwa kamgbe mkpụrụ ụbọchị ole na ole gara aga ugbu a, bụ akụkọ na-akọ maka otu nwoke onye nke gburu enyi ya nwoke wee wunye na igwe ntụ oyi bụ nke ama dịka deep freezer n'ime ụlọ ya. Kedu ka ya bụ ihe si wee mee? A sị na ha abụọ na-azụkọ ahịa. Onye nke gburu enyi ya nwoke ya na enyi ya nwoke o gburu egbu, ha abụọ na-azụkọ ahịa. Onye nke ahụ gburu enyi ya nwoke wee jide nke o gburu egbu ụgwọ, amaghị m ụgwọ ego ole o ji ya. O wee nọgide otu ụbọchị wee kpọọ ya sị ya bịa n'ụlọ ya na o nwere ahịa batara ka o buru ụfọdụ ahịa ka ha na-agbakọkwa na-ewepụ n'ego o ji ya. Enyi ya nwoke ya sị na nsogbu adịghị, gbara gawa n'ụlọ ya. Wee sị na ọ bụ ebe ahụ ka ahụ debere ya anya. O wee gafee mkpụrụ ụbọchị ole na ole ka anọgideziri ma n'ahịa o nweghịzi onye na-ahụ enyi ya nwoke. Ya onwe ya bụkwa na onye gburu enyi ya nwoke egbu nwere, a sị na o jicha bandage wee kechichaa ụfọdụ akụkụ ahụ ya. Ajụwazie ya ese sị ya na ọ bụ gị ka a hụrụ ya na nwoke a ikpeazụ, kedu ebe ya bụ nwoke nọ, kedu ebe unu gara ụbọchị ahụ? Ọ sị na ọ na-abịa na nke gị. O weta eriwe ọnụ, ewe megide, o wee kwuzie sị na ọ bụ ya na enyi ya nwoke ahụ na ha lụwara ọgụ, ya wee gbuo ya bụ enyi ya nwoke. Asị ya kedu ebe ị dowere ozu ya? Ọ sị na ọ dị n'ụlọ ya. Ha wee sị na dị ka a na-eme ka e buru ya gawa na ụlọ ọrụ ndị uwe ojii nọ na Okpoko. O tinye aka n'akpa wepụta ihe nwa, tapuo ya wee wunye n'ọnụ, wee mewezie ka onye na-anwụ anwụ. Mgbe a na-ebusi ya eru na ụlọ ọrụ ndị uwe ojii, o nwetaghịzi onwe ya. Onye isi ndị uwe ojii nọ na ya bụ ụlọ ọrụ uwe ojii na Okpoko wee sịsị burugodi ya gawa n'ụlọ ọgwụ, wee zipụkwanụ ndị ọrụ ya si ga-achọta ebe ụlọ ya dị ka a mara ebe ozu nwa amadi ahụ o gburu egbu dị. E wee rụzie n'ụlọ ya wee hụ na ọ bụ n'ime deep freezer ka o gburu ya bụ enyi ya nwoke wee sụnye. Na-etufughị oge ka anyị nyonyekwa anya n'ihe onyonyo nke ahụ. Ma ya bụ ihe onyonyo otu o si wee dị n'anya, unu mana ya agaghị egosinwu ya otu ahụ ebe a. Ozu mmadụ ọ dị njọ n'anya nke ukwuu, ma ndị YouTube agaghị ekwe ka anyị wepụta ihe dị otu ahụ ebe a. Mana ọ bụrụ na ị chọrọ ikiri ya bụ ihe onyonyo otu o si wee dị, lee anya na ngalaba okwu ihe onyonyo bụ comment section. Aga m etinye WhatsApp channel link nke ọ ga-abụ ịkpa aka obube gị na WhatsApp channel anyị, ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo. Ịbakwa na WhatsApp channel anyị, cheta ka ị pịa follow ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile dị otu ahụ bụ ndị na-etinye ebe ahụ. Ndị nọ na WhatsApp channel anyị anọ ahụla ya bụ ihe onyonyo ugbu a tupu anyị ewepụta dị ebe a. Ngwanụ ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. So I ain't gonna do all on the other bishop. So that engage you sa na arucha maka ya ga gwa yo gara banya go gara ka nga aru ya ina fuku ya so buku ya hando ku ya ga arucha kwa yo chala di bacham ga bi ki ne duro ke ko ji ka ni se jummo we su ya gogo suri ne ya bujiku e mu kwa ta o suri amma no obi ya ọ dịka mgbe ya na ha na-anụzi ọgụ ka ọ ji iwe kacha ya mma ibe niile
na onye nke ahụ asị na-eji nego ndị ahụ ka egbuo ya egbu ka egbukwa ya egbu o sokwara ha nakwa ndị mmadụ bụ nwere ya ọ da-abụ bishọp ya Isi n'ahịa ka o si. Again. Video ime bo. Ya na ebi. Ke okwu ya. abịa ka ebule dị ụdị n'ime Saying Soludo Hospital. Anam Soludo Hospital kịta. Soludo Hospital. Very hospital in Oboko. Sadi Mukamas. Sadi Muki, yes. On a police station. According to Kies women, this video and post, according to them, where the thing started, video. Now this guy ebu na onye nke agburu ya na-ajụ ụgwọ, so ọ dị ka ọsị abịa buru ahịa na ya adị ya n'Ogboko. So all about Soria, the guy ebu Soria gaa na ya adị ya. Even ilele the video of mega photo stamp mma asụchara the boy ma n'obi ya ma n'aka ya kpọbata ya na bịa sugbo this boy gbuo ya tinye na fridge since Saturday no ọ pụtakwara ahịa tata enye okwu the boy asịsa ajụọ ya na ya ka afọ last mgbe ha na-apụ n'ime ahịa si jụọ ajụzie nke agburu this boy kedu ebe this boy nọ because ya wana nke bụ ndụ na-arụ ma bandage ọ masị ka ha na-abụ emeresoro ofe arụ ya wagbuzie the boy egbu tii na friji ajụwazie ọsị na ya na the boy ji nnukwu ọgụ asị ya ha ka ekwe n'ebe the boy nọ o ji wee kwuwezie na o gburu the boy tinye na friji ya na yard which is owe macha yard ya like that. So ndị mmadụ tibezie ihe ọgbaba ọsọ ejide ya o buru ihe owu ya so o ji n'akpa o buru the thing kpọpe ṅụọ dị down onye nke agburu this boy dị down ebudo abịa na police station Ogboko. So I handcuffed while I was living witness mgbe I handcuffed for ya. He was handcuffed by the DPO Ogboko. Anọ m there. So emecha the boy dị down ebudo ajebe DPO si nye ọda site ndị security buru ajebe ụlọọgwụ ka eje mara ka o wetegodo onwe ya. Obere oge weta information na true because DPO dịpụrụ ụmụ bịa patrol team ya ka aga check eme investigation ebe ozu the boy na-eje weta the yard ebe public yard for that matter ka egburu mmadụ tii na fridge wee notisiri for since Saturday. So mepe the room mepe the fridge for ozu this boy egbu ya ga hospital so dọrọ ọfụrụ. So all kind of things we me ka mụas wee fụtata because masị gị na ọyị mfụta ebe nna wee bido bụ from where agbata the boy na police station because o wee bịara ịbịa belu na station. So ebe a ka njedebe for the case. So anyway, more information because I will still go there tomorrow morning. Any other information I will pass it through Ogboko. It's our community. Anything that will make us build a betterment of Ogboko, we are out for it. Biko onye na-edugakwa mmadụ ozi ma na-eso mmadụ biko ịgwakwa n'ebe gị ma ọ bụ onye gị na aka dị na mmadụ ekwe ebe ị na-eje maka ada ama ụdịka ya emena ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m nke a bụzikwa ihe ahụ a na-asị ama ndị a na-eze onye makwa na onye bụ onye iro. Ihe ahụ a na-asị gị na onye iro gị bụ onye ahụ nọ gị nso legodi nnọọ onye ya na mmadụ na-azụkọ ahịa. Ọkwa onye tụkwasịrị mmadụ obi bụ ihe ga-ekwe ka onye ahụ jide ya ụgwọ. Nke mbụ bụ onye tụkwasịrị mmadụ obi n'oru mgbe ọ ga-akwụ ya bụ ụgwọ na ọ gaghị akọrọ ya akụkọ. Nke abụọ wee bụrụzie onye tụkwasịrị gị obi were ndụ ya tụkwasị gị obi nke bụ na mgbe ọbụla ị kpọrọ ya bịa n'ụlọ gị ọ gbara bịa o mechaa o wee bụrụ onye wepụrụ ndụ ya maka ego. Ọ bụghịkwa taa ka anyị malitere n'ụwa ụdị akụkọ a, o teela ka ọ malitere mewe. Onye ọbụla gbadokwa anya, onye ọbụla gbado anya
onye ọbụla ji gị ụgwọ marakwa ụdị ebe ọ ga-asị gị bịa isoro ya gawa, mara ebe ọ ga-asị gị bịa esi ya na ịga ya bịanwu na inwe ya efe. Ana m ekpe sị ka mkpụrụ obi ya bụ nwoke onye nke egburu egbu zuru ike na ndokwa. Ise, wee na-ekpekwanụ sị ka Chineke nna kasie ezinụlọ ya obi, ma ndị enyi ya na ndị ikwu na ibe ya. Asị m unu ndonu, dibenu. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na ịchọ isi eme ya, denyere anyị ebumnuche gị, otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya. Mara gị mma onye nke m, udo dịrị unu.